Ọkụọla kpọmkwem elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa, ọ na-abụ kwaruo oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala. Anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịa gba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Mọnde abalị 17 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na Mbọ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara n'ọlecha anya wee si oke ka anyị malitekwawa okpo. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ. N'aka chịburu steeti Kogi agbahapụla otu pati PDP. Ị ga-anụrụkwa n'aka ndị uwe ojii akparala otu nwoke ọwụ metọrọ ụmụ ya ndị nke nwaanyị 3 na steeti Delta. Ị ga-enwekwa ohere nọrọ na mba Benin Republic agbatikwuo na afọ ole onye isi ala mba ahụ ga-anọ n'ọkwa ọchịchị. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzi ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Ụkọcha Clara. Aka chịburu steeti Kogi bụ Idris Wada agbahapụla otu pati PDP ma sonyere otu pati APC. Ya bụ Wada nwetara akpụkpọ gosiri na ọ bụrụla onye otu pati APC n'obodo ya bụ Odu bụ nke dị na kansụl ime obodo Dekina nke steeti Kogi. Ọ bụ onye enyemaka ya n'ọdọ nzirịta ozi midia bụ David Alfred Dogbo bụ ya mere ka ọha na eze mara maka nke a. David Alfred Dogbo kọwara nke a dịka mmalite ọhụrụ na ndọrọ ndọrọ ọchịchị ya bụ aka chịburu steeti Kogi bụ Idris Wada. O kwuru na nsonyere a Wada sonyere otu pati APC ga-eme ka o kwụsịkwa otu pati APC ike n'ala na steeti Kogi, ọkacha na mpaghara Kogi East. Ya bụ Idris Wada a na-ekwu okwu ya ji ọkọlọtọ otu pati PDP chia steeti Kogi malite n'ọnwa Jenụwarị afọ 2012 ruo n'ọnwa Jenụwarị afọ 2016. Gọvanọ steeti Taraba bụ Agbo Kefas epụtala ma kwuo na ọ ga-esonyere otu pati APC na ụbọchị Wenezdee na-abịa abịa bụ abalị 19 nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya. Ya bụ gọvanọ steeti Taraba anọrọla na ngwụcha izu ụka wee kwuo ya hoo ha na ọ gbahapụla otu pati PDP. O kwuru na ihe mere na o jiri gbahapụ otu pati PDP bụ maka ọdịnamma ndị steeti Taraba. Ya bụ gọvanọ steeti Taraba bụ Agbo Kefas na-eme ya gọvanọ nọ na nso nso a na-agbahapụ otu pati gọvanọ steeti Taraba bụ Agbo Kefas na-eme ya gọvanọ nọ na nso nso a na-agbahapụ otu pati PDP na-esonyere otu pati APC n'afọ 2025 anyị nọ n'ime ya. Ebe ndị gọvanọ ndị ọzọ sonyere ya gbahapụ otu pati PDP gụnyere gọvanọ steeti Akwa Ibom bụ Umo Eno, gọvanọ steeti Delta bụ Sheriff Obivuori, gọvanọ steeti Enugu bụ Peter Mba nakwa gọvanọ steeti Bayelsa bụ Doyin Diri. Onye ahọpụtara ọhụrụ dịka onye isi oche otu pati PDP n'ala anyị bụ Kabiru Tanimu Turaki ekweela nkwa ime otu pati PDP ka ọ bụrụ otu pati o kwụsịrị ike n'ala ma bụrụkwa pati dị n'otu. Dịka ọ na-ekwu okwu oge otu pati PDP na-enwe ọgbakọ n'Ibadan bụ isi steeti Ọyọ, ya bụ Turaki kwuru na ọ ma nke ọma ọrụ dịrị ya dịka onye isi oche otu pati PDP n'ala anyị, na n'ihi ya ọ ga-agba mbọ hụ n'otu National Working Committee otu pati ahụ nọrọ n'ọnwa ole na ole na-abịa abịa mee ka ọha na eze mara ebe otu pati ahụ na-echewe ihu ka ọ dị ugbu a. Ọ gara n'ihu kwe ndị otu pati PDP nkwa na ọ gaghị eji ntụkwasị obi ha nwere n'ebe ọ nọ tiepele. Ndị uwe ojii steeti Delta agaala aka ka egbe mapinwuru otu nwoke ọwụ dị afọ 54 bụ 54 years. Aha ya bụ Edward Ngozi Odega maka imetụ ụmụ ya ndị nke nwaanyị 3 ruo ihe dịka afọ 7. Ya bụ ụmụ ya ndị nke nwaanyị 3 o metọrọ dị afọ 11, afọ 13,
afọ 15 nakwa afọ 24. Ya bụ nwa amadi ndị uwe ojii nwụchiri bụ onye nọ n'aka ndị uwe ojii ka ọ dị ugbu a wee kwuo na ọ bụ ihe o mere nakwa na ka ọ dị nke abụọ aka ọrụ ekwensu. Ọ gakwara n'ihu wee mee ka ndị uwe ojii mara na o metọkwara ndị oyi ụmụ ya ndị nke nwaanyị ya ahụ. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Delta bụ SP Bright Edafe bụ ya mere ka ọhaneze wee mara maka nke a site nnọọ na ihe onyonyo vidiyo wepụtara ọhaneze na Warri nke steeti Delta. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Delta gara n'ihu wee kwuo na ọ bụ ndị uwe ojii steeti Delta nọ na ngalaba Ugborikoko bụ nke onye DPO aha ya bụ Temi Agbade Zukomo nọ n'isi ya bụ ya nwụchiri nwa amadi a na-ekwu okwu ya. Ọ gara n'ihu wee kwuo na nwa amadi a ka nọ n'aka ndị uwe ojii ugbu a ebe a na-eme ya nyocha. otu serapụ enyela gọvanọ ụlọ ọba ego ala anyị bụ Olayemi Kadoso mbirimambi abalị 7 ịpụta bịa kọwara ndị Naijiria kukutukwu ego dị tarị naira 3 bụ 3 triliọn naira si wee bụrụ ihe na-efu efu na ya bụ ụlọ ọba ego ala anyị bụ CBN dịka ihe ngụkọ afọ 2022 onye ndekọ ego ala anyị bụ onye ọdịtọ jeneral ala anyị wepụtara ọhaneze si wee kọwaa. Ya bụ otu serapụ gbara ya bụ gọvanọ ụlọ ọba ego ala anyị bụ Kadoso ka ọ gbaa n'anwụ aha ndị aka ha dị na nke a ma nyefee ha n'aka otu dịgasị iche iche na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị iji hụ na a napụtara ya bụ okutukwu ego a na-ekwu okwu ya. Ya bụ otu serapụ mere ka o doo gọvanọ ụlọ ọba ego ala anyị anya na ọ bụ ikike ndị Naijiria ịmara ka mmiri siri baa ya bụ ego a ntị na ka ọ dị ha nwa ajụ ime ka ndị Naijiria mara ihe mere ego a si ugbu a ruo abalị 7 na ha ga-adọkpụrụ ha gaa ụlọ ikpe. Onyeisi oche ụlọ nzukọ sineti bụ Godswill Akpabio apụtala ma kwuo na ọchịchị dị ugbu a n'ala anyị bụ Naijiria ga-eme ihe niile o nwere ike ime iji hụ na udo na ịdị n'otu lọghachiri na steeti Plateau nakwa agba gburugburu ala anyị bụ Naijiria. Dịka ọ gara nnọọ n'ihu wee gbakwunye na enweghị enyemaka ọzọ ndị mba ọzọ ga-enye ha anyị ga-eweta udo na-adịgide adịgide n'ala anyị. Ya bụ Akpabio kwuru nke a na ngwụcha izuụka gara aga ebe ọ rịọrọ ndị Naijiria ka ha hụta udo na ịdị n'otu a na-ekwu okwu ya dịka oke na ọrụ dịra ha. Akpabio gara n'ihu wee kwughakwa ya ọzọ bido uchu onyeisiala Bola Tinubu dị ibu agha megide ọnọdụ enweghị nchekwa n'obodo anyị bụ Naijiria. Ọ rịọrọ ndị Naijiria ka ha gaa n'ihu na-akwado ọchịchị onyeisiala Bola Tinubu nakwa ọchịchị otu pati APC dị ugbu a n'ala anyị dịka o kwuru na ala anyị bụ Naijiria ga-eme nke ọma ma ha gaa n'ihu na-akwado ọchịchị onyeisiala Bola Tinubu. Ndị ụlọ nzukọ omeiwu mba Benin Republic agbatikwuo na afọ ole onyeisiala mba ahụ ga-anọ n'ọkwa ọchịchị site n'afọ 5 ruo afọ 7. Ya bụ ndị ụlọ nzukọ omeiwu mba Benin Republic mere ka ọhaneze mara maka nke a site n'ozi ha zipụrụ n'ọdọ nzirịta ozi Facebook ha bụ ebe ha nọ kọwara ọhaneze na ọ bụ dịka ha na-enwe ọgbakọ n'ụbọchị Fraịde gara aga na Porto Novo ka ha nọ nwee mkpebi a ime nke a ka ọ bụrụ iwu. Ya bụ ndị ụlọ nzukọ omeiwu mba Benin Republic gakwara n'ihu kọwaa na nke a metụtakwara afọ ole ndị meyọ na ndị kanselọ na mba ahụ ga-anọ n'ọkwa ọchịchị. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochaala ma gbachaa asị ebe ọkọ nyụrụ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa mana tupu anyị achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma n'ụtụtụ a ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru n'aka chịburu steeti Kogi agbahapụla otu pati PDP. Anyị mekwara ka ị nụrụ n'aka ndị uwe ojii akparala otu nwoke ọwụ metọrọ ụmụ ya ndị nke nwaanyị 3 na steeti Delta. Meekwa ka o doo gị anya na mba Benin Republic agbatikwuo na afọ ole onyeisiala mba ahụ ga-anọ n'ọkwa ọchịchị. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara bụ ndị si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. O jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi n'ike na ebube maka ihe omume anyị bụ nzukọ ome Igbo. Clara, good morning. Uche, good morning. How are you now? I'm fine.
ama m na ịdị sad, ama m na obiọma adịghị oge. Uche, please, hapụ m aka. Leave me alone. But you don't ị kwesịghị ịdị angry. Uche, leave me alone. O nwere ihe mere o. Is it your anger? O nwere ihe mere. Is it your anger? O nwere ihe mere. Uche, abeg. Biko ị ga-anagide. Amara na igwe mmiri ọwa karị ga Oh God. last weekend abahụ. Lee n'otu oshi na akwa n'otu oshi ọnụ chi na-amazi gị jijiji. Uche, please, I don't need your stress this morning. Inyefu excuse. Please. Clara, inyefu excuse. Ime ihe ọwụ mmadụ inye excuse. Ya na ọnụ na-agaghị ama njijiji. Uche, biko. Ị ga-anagide ya biko. O nwere ihe mere igwe mmiri ọwa abaghị. Anyị lọghachi mgbe ọ ga-eji nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ a ma akọwara ọha na eze. Chai. You know? Onye mere gị ihe, onweghị onye mere m ihe Clara maka ọchọ. Onweghị onye mere m ihe. Gbawala m obi. Ure, abeg, Aunty Dedia, give me. Anya m na-acha red. Anya gị na-acha red ya chaa. Akpọkwana ihe nke a gịnị? Kedu ihe nwere a ga-akpọ ya? Uche, do fast, make I comot. Come out to go where? Go cry. I wan go cry. You wan go toilet, go cry. Clara nwoke ọchị na-akpapụ m iwe mgbe ụfọdụ ana m ahụta gị dịka nwaanyị. Hold yourself how? Ana m ahụta gị dịka nwaanyị na-anaghị ya consider mmadụ. You see what is happening? Ana m ahụta gị dịka nwaanyị na-anaghị ya consider mmadụ. Ọ bụ eziokwu na anyị agaghị ga gwuo mmiri, ma ihe kpatara ya. You don't care. You cannot even ask. Uche hafa. Ịma m azụzụ ọkpa o mere m. Uche, imi ọ na-arị gị ya rịa gị. Ịma m azụzụ o mere m. Uche, imi ọ na-agbawa gị ya agbawa gị. Only God knows afọ tara m this last weekend. Naanị Chineke dị n'eluigwe ma afọ tara m tarie ma tarie. Uche, please. Excuse na water. Gị na-akọ. It's not my fault. So ị ga-agbalị nagide. Find a place in your heart. Done. Ihe erie gị. If you are done, we eat you. Ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharị anyị lọghachi anya ra ya bụ dara ka ọ dị dadar. Do you know one of the reasons why you suppose get property